Eji m ohere a anabata onye ọbụla na oge a anyị kpọrọ oge akụkọ tere aka. N'ọnụ bekee ya bụrụ Stories of the Past, akụkọ tere aka nke anyị na-ewetara gị na oge a na CIA News na CIA Television bụ akụkọ ị kwesịrị ịma. Kedu ebe isi? Kedu ebe nna nna gị si bịa? Ị ma ka nna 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 gị si wee bịa n'obodo a nke ọ nọ tata, nke ị nọ n'ime si na abụ m onye obodo a? Ị ma ka obodo a si wee bịa? Ị ma ihe obodo a megara n'oge tegara aka? Ị ma ka obodo a si wee jee ọgụ ma ọ ka esi n'obodo ha ọgụ n'oge tegara aka, nke mere ha ji nọrọ ebe ha nọ ma nke mere ha ji wee pụọ ebe ha kwesịrị ịnọ? Ị ma ihe mere obodo a ji si otu a ma ọ bụ otu nke ọzọ anụ nwaanyị ma ọ bụ eme ihe dị na alụmdi na nwunye? Ị ma ihe kpatara ndị mmadụ ji na-abụrụ ndị obodo a ma ndị obodo nke ọzọ ma ndị obodo gị a ji eme ife dị otu a ma ọ bụ ife dị otu nke ọzọ n'oge dị otu a ma oge dị otu ọzọ? Ị ma ihe kpatara ihe niile a? Akụkọ a bụ akụkọ anyị ga-ewetara gị n'oge a anyị kpọrọ akụkọ tere aka. Akụkọ tere aka bụ akụkọ ị kwesịrị ịma, maka ụfọdụ na-eche abụ m onye obodo a, isi m obodo a wee bịa. Ị ma ka obodo a ị nọ na ya si wee bịa? Ị ma ka nna gị ma nna nna gị ma nna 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 ya si wee bịa n'obodo a ma ọ ka esi wee nye ya anị ma ọ nye ya ụlọ n'ebe ọ nọ? Ọ ga-abụ ị na-aṅụ iyi na-asị na nna m si nke a ma ọ na ebe a bụ ebe dị otu a ka ị na-aṅụsi iyi ike ma ọ ka ị malụ ka esi aṅụ iyi ihe egbuo mmadụ. Akụkọ niile a bụ akụkọ anyị ga-ewetara gị n'oge a anyị kpọrọ akụkọ tere aka. Akụkọ tere aka bụ oge anyị wepụtara ka anyị wee kụziere ndị mmadụ ọtụtụ ife, ka anyị wee kpochie ya taa ụnyaahụ n'ụbọchị nke tata, ka ndị mmadụ wee sị chai, ọ bụ otu a ka ihe a si wee mee, ihe a si wee mee n'ọnụ niile a kpọmkwem. Anyị ga-akụ ya bụ ntu n'isi ijele wee kọwara gị ọtụtụ ihe ị kwesịrị ịma n'obodo gị. Ngwa gezie ntị. Onwe nke ịma ịchọ ka ndị obodo gị mara? Onwe akụkọ ịma ịchọ ka ndị obodo gị soro gị mara ma ọ ka mba ụwa mara ihe mere ihe a ji wee dị otu a? Igbu n'oge ime ka anyị mara ya bụ ife. Kpọọ anyị na anyị ga-abịa, anyị bịa anyị agba gị ajụjụ ọnụ, ịkọwara anyị otu ya bụ ife si wee mee, ịkọwara anyị otu o si wee bido na otu ịmadebe nna nna gị si kọrọ nna gị si kọrọ gị, ịmadebe maka ya bụ ife. Otu a bụ nke ị ga-akọrọ anyị ka anyị wee mee ka mba ụwa wee mara ya bụ ife, maka na ugbu a ka ndị mmadụ kwesịrị ịma ọtụtụ ihe ha kwesịrị ịma gbasara ndụ ha, gbasara onwe ha, gbasara ihe niile gbasara obodo ha nke ha kwesịrị ịma. Nsogbu anyị nwere n'oge gara aga bụ na ndị nna nna anyị enwere ike idepụta ọtụtụ ihe ma ọ bụ ịkọwapụta ọtụtụ ihe dịka o si kwesị ịdị, ma ọ bụ ise ese ka ndị na-eto eto wee mara na ife ha mere bụ na ha jee kọrọ nwa ha. Nna kọrọ nwa ya ihe dị otu a, nwa tupu ọ na-akọrọ nwa ya nke ọzọ ọ mụta, o chefugo ụfọdụ. Ọ kọrọ nwa ya ụfọdụ o cheta, edekwa anya nwa ya nke niile ọ kọlụ nwere ike o chefuo kpamkpam, ma ọ bụ o chetakwa ntakịrị. Enwere ike ọ bụ na-akọrọ ya akụkọ 10, ọ cheta naanị 2 ma ọ bụ 3 wee kọkwara ndị na-esie n'azụ tupu ị mara ya akụkọ ana. Mana ọ bụ na edenye ede, ma ọ bụ na onwe ka esi wee sie n'onyonyo, ma ọ nwere ka esi wee gba mmadụ ajụjụ ọnụ, o wee na-ekwu wee na-akọwa ya bụ ife otu o si wee dị, ọ ga-eme ọtụtụ nsogbu n'obodo ga-ebenata. Ọ ga-eme ọtụtụ
mgbagharị ma ọ bụ ọtụtụ esemokwu ga-ebenata, maka na ikiri ya bụ onyonyo ịfụ ka ihe si wee mee, ịfụ ka ndị nna nna gị si wee nye ya bụ ife n'oge tego aka mgbe ha si wee nọlụ, ka ha si wee mekọ ife ọnụ dịka nwanne na nwanne. Ya bụ ihe a ka anyị na-agba mbọ ka anyị kpọchiyata ma wetara gị ya n'oge a anyị kpọrọ akụkọ tere aka, ka anyị wetara gị akụkọ niile a tere aka nke ị kwesịrị ịma, nke ụmụazị na-abịa n'azụ gị kwesịkwa ịma, maka na ife ọbụla edere ede maọbụ ihe ọbụla ese n'onyonyo ọda efu efu, ọda eme mmebi, ọda ele ule. N'oge a ka anyị ga-ewetara gị akụkọ tere aka. Gbaa mbọ sonyere anyị n'akụkọ niile nke anyị ga-ewetara gị n'akụkọ tere aka. Chetakwa na aka mbụ onye nke gị, Chidi Ikenna Amobi. Aga m edu gị wee gaa na mba ụwa dum, gaa n'obodo niile ka m wetara gị akụkọ ha nwecha, nke mba ụwa kwesịrị ịma, nke obodo dị otu a kwesịrị ịma, ife mere eji eme ihe dị otu a, ihe obodo a ji eme nke a, ihe obodo a ji eme nke ọzọ, gịnị kpata eji eme ihe dị otu a, ihe dị otu a. Anyị ga-eweta ya n'akụkọ tere aka. Ọ bụrụ na ọ nwere akụkọ nke ịma, ichefuna ịkpọ m n'ekwentị, kpọọ anyị n'ekwentị nke ị na-afụ n'onyonyo ugbu a, ka anyị bịa ka anyị wetara, ka anyị bịa ka anyị gbaa ajụjụ ọnụ, ka ị kọọrọ anyị akụkọ tere aka maka mba ụwa nakwa ndị na-esote gị n'azụ, ka ha wee mara ya bụ akụkọ, maka na ụwa nke anyị bi n'ime na-agafe agafe. Iche ile n'anya ịfụ na nna ha pụọ, na o nwekwa oge na-abịa na ịfụ na ndị emekọta ga-abụkwa ndị ga-apụ apụ, ndị ọfụ abata, na akụkọ niile a nke a ga-akọ bụ akụkọ ga-adị ọkpụtọrọkpụ, wee na-edu ma na-agbazi ọtụtụ ihe, ọkasị ebe a na-enwe nsogbu n'ezinụlọ, ka ọ bụrụ ihe a ga-ene anya wee na-asị nekwa ka ife a si wee dị n'oge gara aga, nekwa ka esi wee mee ihe dị otu a n'oge gara aga. Aka m bụ onye nke gị, Chidi Ikenna Amobi. Aga m ewetara gị ya bụ ife otu o si wee dị n'ozuzu oke. Daalụ. Chebiri ya bụ akụkọ tere aka, ị ga-afụ ya n'ozuzu oke. Daalụ. Deme ka ọ dịlụ gaba.